Niile anyị kpọrọ akpọ oku n'ije a bụ nnukwu, mana ha tachakwa ọjị anyị ma nwụrụ mmanya, sị na ha ga-alụ ọlụ ekwe na ọjị. Mana ịnwekwa na iri eri na ịma nlụ ọlụ ma skwụchụ gbakwa gị mgbe a na-ekwe n'elu anyị nye ọjị, anyị sị ndị amoosu. Mmụọ emete eme. Ha mete emu ime ọ bụghị ibe. Eziokwu na unu nke unu. Mana ọjị ebulu unu. Eke ọjị na mbụ, nye aka ji ọfọ eke ọjị na mbụ. Hey, udo papa, ị mere ọfụma. Ofu ga-aba ebe a. Unu mere ọfụma. Wetara m obe eke ọjị. Ka o si dị. Nye igwe odumodu obe eke ọjị. Igwe odumodu. Hey, ọjị nke dị kara Nye aka. Chizzy obe eke ọjị. O mena. Mba, ọjị kara aka. Ah, ọjị aka. Tụwa dị nkọsịma ka mgbe eke ọjị eke ọjị ga-eme ike ke nne nne nne. Biko na mụ onu mma ma ere nke biji. Ọjị ntakwara aka. Ọjị. Na ọjị ezu oke bụ na mfọ adịlọ. Were mfọ ọgbalị bịa ebe ahụ ozugbo. Nwere mfọ gata mfọ. Ọ bụ ego ekwe ekpa. Yọta mkpọ. Nye ebe obodo luwe. Hey, a sị na na-abịa onye jụọ mmụọ afọ na ọ bụrụ dị oke dibịa sef. Yes. Ọfọ ya n'ala n'ihe. Yes, ọba nji. Mkpakwa ọ bụla ịkpara aka ebe ahụ ọ na-alụrụ ọrụ wee sọ ọfọ na ịnụ mmanya nwụrụ. Ise. Nke anyị na-eme wee nwee isi. Ise. Mmanya nwụrụ. Hey. Edi ike. Ọ gị bụ ebenebe ụna gị na anaghị eri ebenebe, kama ebenebe kụrụ eri onye alụ onye ozugbo ozugbo. Iyo. Okay. Ya wetara. Kedụkwana? Ee. Onye nwụ. Ọ bụrụ mgbe na-eke. Ee, bịa. Chukwuto nkele efu. Ee. Ee, elu esi ekwu ya. Ọjọọ olukwala ụmụ nwaanyị ndị eze nwaanyị nwa.